nyere anya afọ onye nwa bụ onye gburu mma n'ụbọ awọ wee mapụta nwanne nye ji ọtabiri m aka mana onye bụ ụzọ wee mara ụtọ ji onye nwa bụ onye anyị kene onye nke ara ọfụ onye nke izu ọfụ onye nke izu igbo ọfụ na onye nke amamihe n'ihe arụ ọzọ ga-enwe ọtụtụ olileanya ihe ọfụ ga-eme ndị ya alụ n'ọfụ ndị ga-anụ di ndị ga-enweta ọrụ ọfụ ndị ga-enwe nwa ọfụ ndị a ga-edu n'ọfụ ndị ga-ego anyị ọfụ ndị ga-wee dịrị nke ba na mmasị onye na-afị aka n'anya ka hapụkwa inwe mkpata nke bụ mmanụ agbanalụ ọkụ ka ebukwa ọkụ agbanalụ mmanụ ebukwa ka onye na-azịala ihe ya eme ka tomato Chineke nwere isi ede mezuna onye n'ori onye akpara aghara onye achọ n'okwu nke nwa Chineke che n'isi gị ka o mee dị n'ọzọ na nga onye emezi eme ofu ihe n'ụlọ ọgwụ ya emezi abụ onye nwere ebe ihe ọma ga-esi elu anya jekwula ebe ahụ ka o wee ruo gị aka otu aka isi emepe nke ụbọchị tata daa na ndị be anyị achọrọ m ka m menyelu Oliver anwụrụ ibe otu nke nji ị na-eji abata ihe nọ n'aka m kara aka elu gị saa ọ na-esiwe ebe tere aka esebe inu bịa na kacha aka ọ na-esiwe ndị aba Oliver anwụrụ ibe nwee nsịkọ na ahụ na o kwesịrị ilu ga-apụtago mana asị m na eligite eli echi ahụrịa ọnụ osi ka m were inu wee mepee tata ọ bụrụ na ọ na-ege ntị inu ya na-amawa mma oge ọzọ m ga-ewetakwa inu ya ọzọ otu inu esi agba inu ndị Imo inu ma mma ozite ọ si na ọ na-afọ onye a ga-ebenye anụ na mmadụ adịzi nkọ n'afọ onye a ga-ebenye anụ na mmadụ adịzi nkọ inu ya amaka ọ bụ na onye na-ebe anụ na onye na-ete nkwụ na onye na-eghe ụkwa na onye na-ele ụtaba ha na-enyebije mmadụ ihe na-agafeta ebe a na-ekwesịrị na bachara ụkwa ọchinyere ụkwa na-eghe n'ite ghe n'ọnụ nta gafere ndị ochi izukwa n'ụzọ asịghị na olu n'ọgọ nwa onye ma onye bụ na nkwụfọ gị mara obi ya ugwu ọ tịghị ofu iko nkwụ enwesịcha tikwa onu mgbe ejiri ofu iko nkwụ etu afa ha eteghị nkwa ọzọ iko na-abụ ka eji etu afa otu aka ọ dịkwa onye na-ele ụtaba na migomụtara ka m nene nnu ọbịakwa ya onye ọbụkwa onye na-ete ofe nne-etekasị gị negodo nkụma ma nnu ọtụgo ofe nye ngazi lachala oge ọkọ ọzọ na-ebekwa anụ onye na-ebe anụ ga-eweta ebe ọ na-abụ anụ ọ na-abụ ewu ma ọ na-abụ ọkụkọ ga-ekepụta o kwesịrị ibeje gị anụ mana ozugbo ị na-akepụta n'ime mgbe a tọrọ ịnọ n'oge gboo ga anụ na-akụ ezigbo ụkọ ekepụta ozugbo iwe wee ya ọbata mgbe m na-emecha ọkụ emecha ọbata mgbe ọkụ na-eyi akwa ọbata mgbe nkịta na-abọzi abụọ ebe na-esi ebenye mbenye nsifụ nsị mkpọrọ ọkpịa wee benye ka mbenye mkpịsị aka ya nye ọkpụkwe mma ya agọzi nkọ mma agọrịwe nkọ omee mbọ osekwalị onye megide nna bine m nke ọbụla zụrụ nke ọbụla zụ ngwa ka mbe esi nsị rọ ebe nwekwa na-emekwa na-ewegharị mma n'elu mana mgbe oge ọ na-ebeta nke enyi nwunye ya na mgbe ọ na-ebeta nke isi mmadụ nke ọfụma mgbe ọ na-ebere okeke nke ya edebe nwanne echi mmadụ nke olizikọ ọfọ onye ebenye anụ mmadụzi nkọ ọ bezie ọsekwala na mbezie na ihe ebe na ọsị ka abịagodu ka ọ na-ewegharị mma n'elu anụ afọ onye ebenye anụ mma ada adịzi nkọ o nwere ndị na-ajọwa njọ njọ akwụkwọ njọ iru nọ njọ inye mmadụ ihe ogweta ihe enye gị otu ọ dị ya naanị o wute ya ofu iko nkwụ ka o bunye ọṅụweligodo na nkwa ọṅụwelikwa ọzọ nkwụ nwa na-ebunye ofu iko na-achọ ilu na ọkara tupu o bunye gị ya o bunye sị na mfọkwara ike nyanwa onye bunye gị nyanwa sị ngwụfọkwara ike ọ bịa nwụbirigo wee bunye gị
afọ onye ebebinye anụ mma ada adịghị nkọ ọ wetakwa ife anyị eli ma ọ bụ na ofe ka ọ na-ekunyere gị okuchi nwa obere si ozugbo nke ezugbo n'ofe atọkasị ilu ogo itinye obere mmiri mee nnọọ ka o zuere gị na ofe dị n'ite pega mana mụ ekughị nke ya okujuo ya kunye anụ kuyi ọkwala enu mana ozi mgbe ekwu ilu mmadụ o mechiele gị ahụ obere sị gị jee n'ofe alọka na ekwu ekịta ọnọ ya onwe ndị ofe adịele afọ onye benye anụ maazị nkọ mbesị ọ bụrụ na-ebute ọrụ ụba n'ọrụ ụba amaka mana ebute nri ụba onye ọ na-akpọ ya afa ọrụ ụba bụ mgbe anyị asụ anyị onye ọ na-abịa tinye aka ka asụchapụ anyị onye ọ na-anwụ nwa nwoke ma abịa ntinye aka asụchapụ anyị ya na anyị ebuka onye na-weta mma weta na ọgụ ọrụ ụba nrụ mgbe anyị ọ na-achụ efi sebe nna sebeni ozi na ebute nri ụba sakpanye na nri kwesịrị ka ofu onye rie ya n'ọrụ ka anyị adịrị ụba wee rụ ndị a mma ha adị nkọ na ha chọrọ inye mmadụ ihe fọzie ya mgbe ihe adịghị mkpa mgbe ha chọọ mgbe onye nwụnahụrụ ya maọbụ onwe ọrụ dapụtara ya mana ide bịa mba bịa mebisie ihe nwere ọkụ na agbabi ya onye ibe anyị dono aka eji emo onye ọ na-agbakọta ebute ekpeke ka emenye ọkụ onye ọ na sebeni bute mmiri bute ncha mana mgbe ya ebenye ndị mmadụ anụ mmanya adịghị nkọ ha bụ onye gwọ okwu akpọghị ya njikwukwo ojide onye nchọ ka mmadụ rụọrụ gị ọrụ ka na nri ụba na ọrụ ụba maka matakwa na nri ụba dị mma ọ bụkwa na ịchọ ka mmadụ na-enye gị ihe ịma na ị ga-enyekwa mmadụ onye bụ eji wee sị onye gwọ okwu akpọghị ya gwa ojide onye okwu akpọghị mbute ha nye ọbata mbute mmanya ọbata olili ndị ha na ụzọ ozugbo ọ batagakwa ndị Igbo si onye ma na-ebute ha nye ọbata ya gwụkwa onye bata gị nye nke gị onye fụ onye benye onwe ndị na-ajọwa njọ n'onwe ha nwe ndị enye mmadụ ihe ego obunye gị ha ncha sị na na anụ akịta tọpụzia ma otere ntaba ndị mmanya gị bụrụ ụzọ na ngomofike nwetọpụzia otu aka esi nkwa ndị na-ajọ oke njọ ma nne ya ọya jụọ ya njọ nna ya njọ nwanne ya njọ ọgụ ụfọdụ ọjọkwuo onwe ya ndị Igbo si na onye na-awọ ihe adama mgbe ọ wụrụ onwe ya ịwọ ihe bụ eji onye mmadụ ihe ọ fụzi anyị ka ị na-abịa wuru nne na-ejedu n'okpuru akwa ọhọ idiori iridebe mgbe ọ na-awọ nke ọ na-abata ụtọ ọ na-awọ onwe ya ịbịaza nnọọ ya ofu ụbọchị ịnaghị onye elizi nne ya ọ wọgwa onwe ya nke nwa anyị enye ma ama nri onye na-awọ mmadụ ya adama mgbe ji wụọ onwe ya mana ife onye na-enye mmadụ ihe ọ na-amaka ife onye na-ajọ njọ ọ da-adị mma chaa ọ kwesịrị na mma ga-adị nkọ ma onye mmadụ ha ya eme ihe ha ya emeela ọ dịghị mma mee ya onye ọzọ ime ha ahụ eme ya ọ dịghị njọ emena ya mmadụ ọ bụ na mma dị nkọ mgbe ị na-ebe anụ nke gị ya dịkwa nkọ mgbe ị na-ebenye onye ọzọ ọ bụrụ na ọ nọ na ọgụ nkọ mgbe ị na-ekpe ikpe onye ọzọ ndị Igbo sị na onye na-enweghị ọnụ na-eji ọnụ eke onye na-enweghị ọnụ na-eji ọnụ eke okwu nwe nwoke nọ ya bụ nwanne ya ofu okwu nwere ụnụ ise nye na ụmụnne ya ịtọ ka ọ nwee bi na-ebu ọ makara ọhụụ nke ya owere ọnụ na-eke mgbe ọ nwere ike ọfụ na ọ dịghị otu afọ esuye kama nkịta mụ ga-atagbu nke mmadụ tagbuo nke m ka m kwụọ ụgwọ ịtụtaghị ya ịkpọdọ isi naanị kama nkịta m ịkpọdọ isi tụgharịa ya ka ọ kwụrụ ọtọ ka ọ dị mma na ntị kama nkịta mmadụ ga-ata nke m akụkụ ya anya ka ekwutere ma nkịta m ga-atagbu nke mmadụ tagbuo nke m ka m kwụọ ụgwọ ịnụ anyị ha na-ekwu bụ kama nkịta mmadụ ga-atagbu nke m ka nke m tagbuo nke mmadụ ka m kwụọ ụgwọ ọ bụrụ ka ọ tagbuo nke m ka m kwụọ ụgwọ iwekwa akwụkwọ nke ga-atagbu ịnụ anyị sị kama nkịta mmadụ ga-atagbu nke m tagbuo nke mmadụ ka m bịa kwụọ ụgwọ ya ịnụ ahụ ọgụ ụfọdụ efu nwatakịrị na-ajụ ụjọ oge ụfọdụ nke a ntasị nnata n'ezinụlọ ebe a ntakọta ndị aba nata ndị
ndị Lagos nata ndị Ọnịcha nata ndị nọ n'ọnọdụ kwekwekwekwekweta nne m na nwa ha na-etime ihe ị naghị na-eti ọrụ onye o ji arị nọ wee tọ bụ ọya ụja ebe ha na-egwu egwu ọgbahọta bele makụọ nne ya kachi ya zọzụzọ na nwa anyị tọrọ atọ na awa ọbala mgbe kachi ya zọzụzọ ya sịkwa mmadụ okwu ọbara akwapụta ndị a na-anata nta na-eri sọsọ ndị oyibo ịmụcha m ike obere akwa nwa ọtọ o ji arịsa atọ mpaghara mgbe ọgbaga n'ime ụlọ chọọ nne ya nne ya ọgụbara achịghị ha azọzụtọ iru otu gị chekwara ya ọ bụ nri ka m mụtara ka iriwe o nwere ụdị nwa gị na-eme nwa o mereghị efele ọfụ na nwa aka na nwa enyeghị ihe ịchọ nke ka nwa oji ahụ isi wee tọ ka ọbalịa mba ọgbaga n'ime ụlọ ọgụ obodo ọbalịa mba ọkwụsịsị agwata m ihe anwa na onye na-agwa emechi ya ọnụ nke mana oge enyi na-inye ha oriri ọ naghị arie ya igotarị ya akwa ụfọdụ ụzọ ọ naghị ayirụpụa agakwana nne gị inye igote ihe enyi ọ na-arị ya n'ụzọ mgbe ị na-aka ya jewara ocha na ịgwa nne gị etichie gị ntị ọkwara aka nata ka ihe ngotara gị nya ya ekwekwa gị onye jie mesị chọpụta na onwe onye na-emekpe ya ahụ igonye ihe o ji eje akwụkwọ pụta ụzọ narịa ya bunye nri oyibo ụlọ na akwụkwọ narịa ndị ahụ rie ịgota mpịsị eji ede ihe ọ na-eru nakwa narịa stazigoro ọzọ igwe nne gị bechichi ahụ echi na-emelụ nga ahụ ịchọpụtazi ahịa ije mmanye nne ya ogu gwa nna be ka ọ chere nwa maka na arụ ke nke na mgbunye nọ narịa nri mgbụkarị hụ narịa ya gote onye ka ọ pụta ekwucha ya ịhụta esi nwa gị gọọmenti ịgbazara nna nna ọsọ mbọsị ọzọ ịgbazigharị ya bụ ọsọ mbọsị ọzọ n'ọnwa amụchago nge ọ gaghị ụtọ njem nwechara abịa mụọ ya ọ maka gịnịzi kama nkịta mmadụ ga-atagbu nke m tagbuo nke mmadụ ka m kwụọ ụgwọ ya ọ bụ nọ ngụ a na-anara mmadụ ihe n'ụzọ ana m ekpe ikpe mana ọkwara ma ihe nwere ngotara onye ụta naghara ihe onye pụtara ọ gịnịzi ọka esi eme anụ niile ka maka na mba olulu ọgụ ụfọdụ obi ya isi ka nwa ahụ obi ọ bụ onye na-alakwu ya ka oje ebe ite okwu ka mana ọ dịrọzi mma ka iwere ebe ị na-eme ebele wee nụọ nwaanyị sa anya kpọ anya baghị mgbe kwudo na onye nohere na gịnị ya bara n'afọ nne gị ya gbakwa n'afọ m ọzọ onye bara mgbe kwụrụsị ọgịnị onye iji ụgwọ onye igwụcha ya otu a ọkadị ọka ọkpara ebe a na-atụgbu ino nne ka ị na-agwa nwa otu a anyị na-alakwụzi alakwụsị mba kama alakwu ya kama nkịta mmadụ ga-atagbu nke ntagbu ka m kwụ ụgwọ ya ọwụ n'ọnwa mmadụ n'ọnwa m na-ana onye ọzọ ihe ana ekwu maka ya onye nke ngị ọrụ kama egotara ihe ka ọ na ya n'ụzọ etụgharị anyị elikọta na abụgo m mmadụ na-abụkọ ịtọ lela na ogbuba wee bido abịa ya bụ ego gbarie onye m iwe gbazi anyarị na-asị ọ na ego letara na enwere ike ije wee zụọ ọbịa ọ ga-enye gozi ibe nchọba ekọwalụ na uhuruchi a anyị ji aja dị mma ndị mmadụ na-eje lee ndị mmadụ eleta anyị kịtarị nne mana ile anyị dị n'ụdị n'ụdị nke lee anyị ekenyeghị ana ndị obodo unu kenye ndị ọgbọ unu ọ dị iche ọbịa si na ndị ọgbọ dotu a igwebike ma ọ bụ ụmụ oyibo ma ndị ọbịa n'agha nke anyị dị otu a n'obodo ikesi ya lee ya ihe nke iji ebido afịa maka na ọ bụghị anyị nna iwe ha ọnọdụ otu esi wee jee ebe anyị na nkwele emelekwa ikwe isi ego n'afịa ọ dị iche ma ogo anyị na asaba emelekwa okwele ego esi ikọ n'ebe isi wepụta ma igochadebe ọ gara ọnụ ilegharịkwa wele ego si n'ihe ọ nke bara uru mana ọkwa ma ịkwụ na nna gị aka ma na ụmụnna kekere gị nke gị ma na-ekwuru gị okwu a n'obi onye na-ele nla n'obi ahụ mmadụ ihe ahụ onye na-ele n'obi bụ onye mmụọ
ndị Igbo si ya na onye a onye mmụọ ụfọdụ ekwu onye nwụrụ anwụ onye nweghị isi onweghị ihe ọ na-emenwu ọ na-adapụta ọkụ akwụ na onye a onye mmụọ abụ ọhala ana ụmụnne ana obi ana ogbe ana akpọrọ afa wee nwelụ ile ya onwe ike ịba n'efe itinye n'afịa ọ bụrụ sọsọ nọ ya etiti nọ n'etiti ego ndị ọzọ iji azụba afịa ahụ mbụ ọ bụrụ na iji 1,000 ma 1,000 azụ afịa mbụ wee letakwa anyị 1,000 ọzọ 1,000 ọzọ tikwu ya ọ dị bụa ewere ọzọ o ya etiti ha ncha niile ya ma jụgbu ya ama mgbe ego a ji wee gbaze sana ị na-enye anya na-agbalị na-achịgharị ego edochi wee mepụta ihe nwere isi sọsọ ihe eji ego a na-eme bụ ile ya were ya lụba ụlọ ịlụ ụlọ isi ya nchechara agụụ ọ bụkwa ka nọ ya n'iji n'aka na ihe eji wee lụpụta ụlọ na eleta ya nde 5 wee bido ụlọ elu ka iwuche ya nke mgbe ego ha gwụ ife onye ọzọ ji nde 5 ọlụkpụ ụlọ ahụ ọkụlụ ọnụ lụpụ ya kụọ mgba lụkpọ ya tee ya mgba mee ọma mma mpaga n'ime ya ndị nwere jide nke na-achọ nweghị achọ ihuchi ya nke mbụ ego abụ ihe ọzọ eji ego a na-eme eji anụ nwaanyị iwere na nwaanyị mee ego gbaa nkwụ gbaa akwụkwọ ọbụla ihe iji mepụta n'inwe ha nwa were ego a na-tụgharị aka nwa were egote ọkụkọ sika ịzụwa ịmara ikpọ ndị mmụọ oku na bere ndị Igbo si na onye nọ nwaanyị ndị mmụọ amalụbie iwe nwe ahụ asị n'ihe eji zu ewu wee na-ekwudo okwu afịa bụ nke ịkpọ ndị mmụọ oku ka ha resoro nọ na ihe anya ọ bụ nọọ ilega owu na ahụ ji 5 ile nke mbụ ọgwụ ije elekwa ọzọ azụkwa afọ ahụ n'ọgwụkwa elekwa nke 3 ezukwa afọ ahụ 5 ọgwụkwa ile nke ihe megide anya ha ngwụ ma ya ada ogbenye ndị mmadụ achọtaghị oge nkụzi ya na redio ebe a n'ime okwu mmụọ ebe a nwa asị onye nwere elezi naanị ọkụcha anyị ogbe ana ụmụnna ana obi ana gị na ụmụnne ekele ile ya ihe emesịta aka n'ọnụ n'alụ okenye gaba n'iru ka amalụ nke elu okenye biko enwere ụdị ọrụ m na-achọ ka mmalite nsị ya onye nwere okwu nna ka mmalite isi ebe nna m ka a sị na onye ọzụzụ okenye na ụmụnna na vileji maka na ihe ndị nke tọtara onye nke izu anwụgo so atụ onye okwu arọ onye nke dịka onye ọzọ ga-etochie ebido olive obi anụ amatara na-eje ụka na mgbe gboo ka ọ na-akwụsị egotezimere ya n'ọwụ na ndị omenala ji idome ọdụ na njido ọtụtụ ụtụtụ ọ bụ na-amalụ ọgwụ because na enwe ike echi ọwụrụ na onye ọgwụnye nwe okenye anyị ajọkwa nye esi na ya ewetali oji anya ahụ so mana nke pụtara n'ime na Jenụwarị a anyị na-ebusi so a na-aga n'onye nwawu ka ụjọ na-edo onye nke ọ na-esote na anwụgo ọgwụ na-arọ gara aga mana ọka emere ofe arọ dịka ka a si esi so waja na-asị na onye nke na-anọ ọzọ ebe ọ nọọzụ na nye ya nwa na onye ezi na ọlụ ụlọ na ya na-eweta ọ na-ajụ isi ike mpe ewetaziri ya so onye asịra na-apụtere na na-asị ọ bụrụ na ọ yala onye nọ nyenyere ikikere ka onye ọzọ ike na-eritere ọsị mba na ya achọrọ iji ọnya na ya na-eju ụka na ya soro na-eme ihe ọ na-eme so na mamalụtụ ezi amanwụ ndị na-eju ụka si eme ebe achịrị otu ahụ mehie na-enwe ka nwere ọnya eji ọnụ bikọs na-eche onye a na-esi islaiki na anya anabatago onye anyị ebichitezi elu ya so amara m otu na-achọ ọchọ esiwe onye ya nyere anyị aka n'ụzọ bikọs na ọ dị n'ihu anwa niile ihe ndị omenala niile mkpa bikọs onye okenye ndị ọgọ mmụọ na-awụrụ ibi na ihe ọnwụ na-eme n'usoro ụka ihe na-abụghị ụda mana nke ọnwụ na-emere n'usoro omenala ya esiwe ọnwụ na ihe onye na-eju ụka ya adị mfe ọbụla ya mgbe jụọ ajụghị chịkọ kedu ihe enwe ike ime ma fada nwere ike ime ka o wee nwee ike dufi n'ebe onye jiri ọnụ ya
onye a isi ya because ọ na-agbagbu m na ya chọrọ isi ịta okwu ya dịrị okwu ya ngwachalụzie ọ bụ ede ya ajụ dị n'ime ha na otu nna ya jigo onye kwu ihe ọ chọ si na ya chọhọ na ya bịa eji onye asị onye nke ọzọ mechitelu m ma ife okwu ntụrụ anya onye nwazewe ụmụ ya na-akpazi akpa otu ife mmadụ jụrụ na ndụ ọ jụrụ n'ọnwụ ihe mmadụ jụrụ n'ọnwụ ọ jụrụ na ndụ otu ọ sigo na m ayị agba nke m na-achụ mmeri nke m na-eke lienụ meghalụnụ na-adịrịlị nwere ihe mgbagwoju ya dị n'ime n'ọrụ ọbụla ụmụ ya ga-asị ụmụ na nna m jụjụrụ ajụ unu chọọ na onye ọzọ ha na-asị na onye asị ọ sịgo na ngo ndị alụsị mmalụ ma ndị iku okenye mmalụ na ụmụnna ha iku okenye nwe ndị ọ na nke ha na-eme ya eme ya nwaanyị ọrịa na-akọ je na-egbu ọkụ ya na-arụ ọbụla ọ sị na m achọghọ gbuo na ọkụ lienụ kọọnụ lienụ meghalụnụ dịrịnụ onye ha ajụgie ọ bụghịzi ise nwa ekele ọza ya eme ya nke ahụ zi ịchọzi ịmụzi okwu ka ọ baa ụba asị ụmụnna ya nna m jụrụ ajụ chọọ na onye ọzọ ọhịa aji amụtalụ nwa unu agba ọkpa naanị ọ bụ na nna unu na isi adịghịzi ya mma ma na aradọrọ dị iche mana nke okwu ya n'ife onye akọ zuru ezu ọ bụ na ụlọ uche na-akata akasa mana ọka gị nnukwute nka na ọmazi hụ na-ekwu ekwu dị na nke ahụ n'okwu ya oghele ọhịa ma achọghị ma achọghị lienụ mere na mmeje ụka achọghị m unu akpụghị na m unu eme ya natara m unu aha na tanalụ nwere mgbagwoju anya dị ya n'ọrụ ọbụ ụmụ ya gasị ụmụnna na ebe a nna anyị kwu ka anyị kwu okwu ya onwe m daalụ si na okorobịa lele akụrụbi ya o chekwara echiche nke a bụ nke mbụ nke ikwu a bụ na oke tapụrụ ite egbukwa mere onye isi nkwacha ji egbogbu igwe were ala ụra ọ weelu ndị ọzọ nke izizi ya ikwu ọ ka na-ekwugo n'ihe gbasara anaobi ile anaobi ọ ka na-ekwu ikwu ọ bụzikwa ile anaobi ọ bụ na anyị ya ewelize nke ịbụ ya mana ya bụkwa ọbụchalị anyị papa weelu ndị ọzọ nọ na ọnụzi akụ aka nke inu nke ịbụ ya tụọ ya ọzọ ọkwa ka naba ya ma nke mbụ a nwezi ike metụkwazi anụ ya aka otu okorobịa lele ọ chekwa iche nka ofu ha na-ekwu okwu ema na akwụbara mbụ sị na onye lele n'obi ahụ mmadụ na-abụ efuru efu ndị gboo wee jụọ asị ọ chekwara iche nka ọ kọwara onwe ya bụ na mmadụ afọ ihe ya anaghị atị ya ji na-emecha jekọọ ji ebe a onwekọ ya atọ ụta ọ bụkwa na mmadụ onwe ihe dịka anaobi bụ okenye ndị mmụọ kenye gị iji bụrụ nwa onye dị ọzọ iji bụrụ onye ụmụnachi iji bụrụ onye abagana iji bụrụ onye n'ọgụ bụrụ onye abacha bụrụ onye n'imo anaghị abịa nwechikwa enye ụmụ bicha na ụmụ ya birikwa onye na-amụta akwanụ nwoke onye amụtaghị nwoke owe nwa n'obi nke a ndị ji na-eji onwe otu ndị gboo si eme onye mụta onye ma onye ọ na-eji azọ ntị amụta nwoke ọ na ịmụtara onye ahụ nwụọ nwunye ga na-akọ anyị afọ akọgide wee nwụọ nke ya nkafezela onye na-eso ụmụnne ya mgbe ya bụ onye na-agị nwe ofunye ga-ewe na ya eke eke ha ụmụnne ya ga-eke ha na ya onye ka onye na-agbanalụ ka ihe m daa na-alụ onye ọzọ ọ na-emekwa ndị na-alụ ọ bụrụ sọsọ anyị obi nọ na ị na-akpa ego n'Ọnịcha ma na Abuja ma na ịhụ nwa nwoke ọ bụrụkwa na onye nwaanyị na onye nụgo onu mana ọ mụbeghọ mesị ọ na-amụgide mesị ọka nka ọmụtaghọ ụmụnne ga na-edie
otu a udele si ede onye fere afọ onye toro afọ ka ya dịkwa ndụ udele a na-edie udele efegosi n'uche a na-edie na-echekwa ọnwụọ ka apamapụ ya afọ pụtakwa ka ọ dịkwa onye na-akpọ ego dị ego ahụ na nwa nwoke mana ọgwụkwa na onye nwa nwoke alụ eme na ịnwezighị ihe igbu onwe gị ma enwezighị ihe isi ejide mana ifesie oke emegodi ọdọfele onwe onye na anụmanụ ogodi onye n'ịnwe nwa nwoke ma na-anaghị ije ebe ị na-eje na ọnwụ na-enwu na n'anya mmadụ ọ dịka asị na onye nweghị ya nwụọ na ihe ezu ike na ndokwa mana ọ gụfere ụlọ onye enweghị nwa nwoke a na-akarị ezu ike na ndokwa were ego enye ndị ọbara uru zuo enwe mana ike gwazie mbọ ka ije chọọ nwa nwoke ahụ ebe a naghị achụ ya na n'ọnwa na bụ nwa anyị tọ mebizie ife kpamkpam ya bụ na nwa nwoke n'obi ahụ ma ọ bụ okenna ngozi na onye ofifizi aka n'anya wee lee ihe nna ya nabụ deli sọsọ n'obi n'ọmụ ụlọ nna ya lụtara ya lụtara n'Enugu ma ọ na Abakaliki ọdara ncha lekọrọ ka ọ na-eri ya ka ego na-apụ ka ọ na-agba aka ka ọ lekpọ ya ka ọ gba aka ka ọ dara ogbenye ka ọ nwazi kaikai ndị Igbo si ọchọkwara eche nka ọrụ ozie na nkazi onye ebi n'isi onye ebi n'ime mmiri onye ebi n'elu mkpu onye na-eme ihe na-echeta echi niile ọkachasị nka na ọnwụ na-arụ ọnwụ ihe ndị ahụ ihe na-emekpa mmadụ ahụ na idere ahụ na ihe ekwe ụzọ ihe taa nka ọya na ọnwụ ọ karịa mmadụ daalụrị okenye a nwere nnọọ ya ntị ka njọ gị na-agbagwoju m anya achọrọ m ịjụ gị ihe bụ amụsụ maka na mgbe ụfọdụ dị ha na-asị na amụsụ bụ ya tasị na amụsụ adịrọ mma agbata obi na ọ na-abụ amụsụ pụta mgbe ụfọdụ inwere ike ibisi ime ihe ọ bụrụ na ọ malụgo ihe ahụ ị chọrọ ime na nne onye amụsụ bidobere na onweghị ihe na-eche ka onye ahụ metenwe ihe ada agara ya aga na-asị na m aghọtara ihe bụ amụsụ na amaghị m na amụsụ abụzi enye a ọ bụzi mmadụ amịn chukwu onye ezi na-ama ihe mmadụ chọrọ ime okenye ya ka nsị ka njugede ete kọwalụ m ya ọfụma ọ dị ka ajụjụ na-asị ihe bụ amụsụ ka ọ nọọmụ ihe bụ amụsụ na ọ na-ajụzi mana amaghị mmadụ bizi n'obi ama m nke ọjọọ mana ihe ọ bụrụ na ọ na-ajụ ihe bụ amụsụ ka anyị si ebe a wee gaa maka ọ dị ka ọ jụte bịa banyezie na ọ dị ka amụsụ na amụ ihe mmadụ bụ n'obi ebe na amụsụ adịrọ mma agbata obi nke gosi na ọ malụghị ihe bụ amụsụ mana amụsụ na onwe ya bụ ndị gboo na-eche na amụsụ dị ahụ nke a na-akpọ amụsụ ọdekpe ụfọdụ sị na amụsụ na ọ na-aga n'abalị ahụ ebe a na-ejere nzukọ ụdị oisi ha na-ebe na ya na ọgụ ụfọdụ ha nọ n'oisi dị nso na be gị wee na-anọ nzukọ ha ụtụ na-abịa gbaa ndị na-ebi n'okirikiri ahụ mana ife bụ n'ezie amụsụ abụghị ọhịa a na-afụ anya o nwere ndị na-asị na-eji ede emude amụsụ na nke bịa n'ụdị oke bịa n'ụdị nwe awọ na itinye ede n'isi akwa gị ọ bụ iwu die ihe ndị jabụcha akụkọ ka na-akọsị akọ mana mgbe isi onye abịa ka ọkọ ya ọfụma ọgbadie mana ihe bụ amụsụ bụ ajọ echiche amụsụ obi ichere mmadụ ajọ echiche onwe onye gwọrọ ọdịnọnụ ha na-agwọbụ ya agwọ n'oge gboo a na-agwọtakwa na-akụ kalaba ije nye ndị na-wụta ndị dezebe anyị si agwọ ekwe ndị akụ ahụ na-agwọ ọdịnọnụ ọ gwọcha ya die te ya n'ọnụ ya ọ kpọọ iwe wee ya ọ na-eso iwe alụ ọrụ iwe wee ya o wee gwa ya dị okwu ihe ọ gwara ya mezu iwe wee ya iwe ha ime ihe gbọ obe anya mmiri mesịrị nwa n'ihi afọ n'ihi ayọ nri n'ụwa ya jewezikwa mgbe elicha okwu ya bịa na-ele n'isi onye afọ nke bụ amụsụ ụdị nke mbụ amụsụ nke ọzọ bụ ịgafe ọ na-eghe anya ọlụ ya anya sị olugoli ya mụta onye ha otu a asị na nke na-alụdo gịnị
nọ ncha azọ isi onwe ya onye nọ ncha isiokwu n'ụdị ndị a na-amụcha ncha gbara aka nata okwu ya otu ahụ n'ebe a na-aṅụ nkwụ ma n'ebe ọ nọrọ ọta ikikere eze jirezikwa ịnọkọta ihe na-eme aghara nkata ịchọ onwe ya achọwa ọgwụ ya agwọ ka ebu mpụta ụwa o nwere onye ka na-akpọ ndị nne nwere n'ọdị n'ọnụ o nwere ndị nne nwunye ka akara aka ọgụsi ga-eme n'ihe ime ya onye afịa ma nna gị nna mmadụ ike ime ya onye afọ nwere ndị nna ọsị nwa m jee ngebịa ka anyị zụọ afọ ise anyị chọrọ m ịgụ akwụkwọ sị ngwa gị gwazikwa asị gị agụ na ahụ gụchaa akwa ike chọọ ọrụ afọ 15 nwebeghị ọrụ nwere ndị nna nwere ụdị onye mere ọgwụ ụfọdụ onye ekwetị ọnụ n'okwu ma a na-akpụ ya ịkwa ọnụ wee sị ga-eme n'ihe a onye akwa ekwu ya nke ọ mara ukwu ha na ya ndị agba ọfụ makwụrụ esi ala ụka esi a na-eme na ọsị na mmemme ya gịnị ememe omesi onye apịa na amụsụ na-adịba n'obi ọ na-adị n'okwu ọnụ ọ na-adị n'echiche ọ na-adị n'ikikere eze ike na-agwụ ya ihe dị mkpa ọ na-atị ikikere eze atịkere na-afa kwenye ndị oge na-atịkere ọ na-akalikọ ihe niile ekwu tasịa ya onye ihe anyị na-ekwe ya enwe isi nyakwubere ọ na-atị kikereke okwu ahụ ikwuli ejebe onwe ihe ekwute ihe ọbụla ọnya ọhụ amụsụ nke na-adịbụ ile amụsụ mkpụrụ obi amụsụ ikikere eze amụsụ na-adị n'anya amụsụ na-adị n'echiche amụsụ okwu ọnụ mana echekwa mgbe nke ha na-asa na-enwude na oke na-enwude nke ahụ tupu ifonye akọwata ya ọfụma ọ na-adị ka esi n'ọkụ amụsụ onye bụ ịmara ihe na onye nwa na-aba ndị nwa amụsụ asị na nwaanyị nwa na-aba ụmụ ya amụsụ mana ndị mmadụ na-abụ ụfọdụ enwude agadi nwaanyị na-achọ ịkụgbue nọ na-ata ha n'ọnya na-abịa taa ya amụsụ izi abịa kọwa ọfụma otu atụ na amụsụ ndị ogonwude ike na-akụ onye asaghị atụ onye ahụ nga ọnwụnwa nwụọ akwụgbuo unu o nweghị ya kọwata nwu ya amụsụ na-atụ kama na ihe dị mkpa bụ na o nwere ndị agbata obi nwaazị onye ajụ okwu asị na amụsụ adịrọ m agbata obi igwe okwu ahụ ọnọdụ na-azụbu unu na-aga n'ihu na-ewu ya iwe ọ na n'abalị ibe na ekpekpere ọ na-agọrọ unu ọfọ ndị a na ọdụkwala unu masị mana ọghọm kama kwụọ nha kama gị ghara nda mma ka alagba m na-akwụ na-asọ ka naanị ọnya na amụsụ ikeze nwere ike ji bụrụ nnukwu nna unu na-ekwu ya onye emebiri unu ihe nwere ike njiwe jide ya ụgwọ wee na-ekwu ya onye emebiri unu ihe ọzọ echekwana ndị ha bụ akaghị ịkwụ ọtọ ejighị m ya ụgwọ anyị na-ahụ ha nwanne ọ bụrụ nna m ihe onye ị na-aga onye nwetaghị onye wa amụsụ afụrụ anya o nwere ihe m chọrọ ka onye kọwagoro m ọkụkọ adịghị echefu onye kwụrụ ya ọdụ n'udu mmiri ọkụkọ adịghị echefu onye kwụrụ ya ọdụ n'udu mmiri ya one then nke ọzọ bụ okenye biko ihe ụgwọ n'iwe o nwere ihe na-agbagwoju m anya ọ na-ana ekwu n'ọga n'iru biko analụ m be anyị ụbọchị a wee fụ igbe nna m goro isi wee fụ igbe ya wee fụ ego ndị Biafra o hiri nnọọ nne ọfụma nnukwu ego otutu nwere gbogonye uwe na-achị iwe ụgwọ n'iwe Biafra a ọ na-emebe exist that is the ọdụbadị as a country before wee nwefere kpatara ego ha jede a na-eribe ego ahụ eri before kedu ka nna m ji gbaa ụdị ego a edobe ya adị m arọ 13 arọ 30 na ụma ọ dị mma daalụ ọ dị mma okwu mbụ ya bụ mmadụ adịghị mma ichefu onye melie ihe mgbe mkpajie ụfọdụ kwa anyị melie ihe mgbe mkpajie ịtọ ya mkpa ahụ ọ kparịbazi anyị ikwute ọsị maka ihe mere mgba ya werekwa aka nzuolu gị ike
mana ọmazị na ọ na-emeghara ya mgbe ahụ ọ ji na ite ya dị ndụ elu mgbe ahụ ọ na-asịghị ọkwụsịghị emere mgbe ahụ ọkụ iro ya ọdụ n'udu mmiri mgbe maka udu mmiri ọdụ na-egbu ọkụkọ ọ na n'ọdụ ka nsị ma o yisi aba ọkụkọ arụ ọdụ ahụ mmiri macha ya osinye aba ya arụ obere ọkwụwa akwụwa na-edodo edodo nakọta ọnwụọ ọgwụpụta ọdụ ahụ kasị ya afụzi oyi ya ma mfe ebuso ya mba ọkụ ahụ ọ bụrụ na n'ihe mmadụ mere mmadụ mọ na mkpa mgbe inwe onye enyemaka mgbe ịdọ obele mgbe na-adịrọ ọgụ mgbe inweghị ego oge ịtọrọ atọ mgbe mmadụ anọghị nso ihe mere mgbe oge ahụ sị ya n'obele ihe kwesịrị ichefu ya ọ bụgodo na-emesị karịzịa ihe ahụ onye nyeghị bunyeghị baisikụl iji eje akwụkwọ mgbe ịdọ obele emesizie igozie akwụkwọ gamizie nwezi ụgbọelu ọdọma ichefu onye ahụ ngụnye nke ahụ maka onye aka isi gara wee ọgafe ndị mana a na-echiche echefukwa ihe ọma emere ha mana okwu ya nke ịgba kụziri okwu Biafra sị Biafra ahụ ọ dịka onwe ebe ọ na-achị ịga uge mana chọghị ịga amị ya ọfụma maka nwa na onye ọbụla ada afọ iri ebuo amụba ihe Biafra ọfọdụkwa onye kwudo nna ya mgbalụ nna ya onye nwa nna ya mana ndị ichie ndị ọmakwa na n'ime ahịa dịka arịrị nọ gara aga ma bisi gara aga ihe Biafra na-ewu nkere onye anụ na ya gasị ka ihe odu Biafra ma ime arịtọ gara aga na were owu nnọọ nke ọjọọ ya nke na ndị ụmụaka dafọ iri ma binise gị na-asị ka ihe Biafra na-ewu ha ha wee kọzara na ha mana ọ bụrụ na mmadụ erugo afọ iri ịtọ o kwesịrị ịmagoro ihe Biafra ahụ mana ihe Biafra ahụ mgbe ọgbaghara dakwasịrị obodo anyị ndị Igbo je ka ha zụta onwe ha azọpụzi nwere ego eri mgbe ahụ ego ahụ na-ekwu maka ya mana ego ha dozi ile kịta ọ baka m ekwudebe na ngwa ndị be anyị si na oji ọsọ achụpụ ọgaranya na-ezu ogbenye n'ụzọ oke ebigo kọwalụ gị daalụ adị mma onye ebe ka ọ sị na ya bụ ajụghị ya oji ọsọ achụkwu ọgaranya n'ụzọ achụkwu ọgaranya na-ezute ogbenye n'ụzọ ndị Igbo sịkwara na ọchụ gidigidi na-enwere ngakọ mmalụ ọchụ gidigidi na-enwude ngakọ ọmalụ ọgaranya anyị na-efu a na-ada ada ndị na-ada ọgaranya na-ahazie na ma abụrụla ọgaranya ihe kama nwa ya bụ ọgaranya dị iwu ofe ndị na-ada ọgaranya kama onye ọgaranya ozuo ori mmadụ enwudi eto ya nga ma emelọ iwute arụ mana efu ọgaranya na-abịa abịa ya nọrọ onwe ya ọkọrọ aka n'ụzọ ọ na-esi na chi ịhazie ya ahazie esi na ma abụnata ya ịma na onye afọ ga-etinye onwe ya n'ezigbote nsogbu oji ọsọ achụkwu ọgaranya na-enwude na-ezute ogbenye n'ụzọ o wee karịa njọ bụ na ọgụ ụfọdụ ifu ndị a na-ji ọsọ achụ ọgaranya afọ ọha na-ejide zuo ori ụfọdụ ọtọrọ mmadụ ọgụ na-enwereghị ya ọ ya agate aka wee tawa aka n'ọnụ ndị na-anwa ụfọdụ egbuo nne ha wee mee ha chọrọ ime ọ mechazịa ọ bido ichi aka na anị bido ịtụfu ntutu isi ya ibido ịta aka n'ọnụ ifugo na ozutego ogbenye n'ụzọ oke kwudo ọgaranya mana ọ na-achụgide ọgaranya maka ọgaranya na-eju afọ ọ chọrọ ya si ntelu ọka si elu Enugu na-achọ chụọ Makọdị ya mgbe o ji elu Jos ozute ogbenye n'ụzọ ihe ọchụ gidigidi na-enwude ngakọ ife chidela onye imecha nke dere gị ịmalụ ihe chi ukwu gbasara ya ọ nwere onye ga-agba ụdị mbọ ịgbara ya bụ ọgaranya n'isi ahụ ime o mechaa ya gụrụ akwụkwọ ebe i gụrụ enye ụdị ego enyere gị iwe bido afịa gịnị ya nọkwụkwọ n'ofu ebe mana ife na chi na ndị Igbo si n'ihe nwoke na-aka ihe na nwoke a na-aka ibie
n'ọchị na aka ibie onye ndị Igbo nwoke ada aka nwa ibie ihe na aka ibie wuchi ihe afọji ka ogologo ka dị mkpa ka ihe na ọkaghị jide ego ọ bụzi na isi ọnwụ na otu onye agara uze na mma gị ngara menwe ihe onwe ọ da aka otu afọ nwa onye ya naghị atụdo anya ebe ọgaranya na ọcha eme nwa obere ha ibie na-eme otipụrụ ọgaranya si n'elu si naanị ọ bụ ada hazi ahazi ọnya mere ndị Igbo ji wee sị na-adaba ọgaranya n'afa ada eli ọgaranya n'afa ọchị ọzọ isi aka n'afa ọzọ tụọ m ọgaranya onye a imesi ekwe ka ọ dara ogbenye ada azụ ọgaranya n'afa ọgaranya a na-adị ya ada ya etue n'afa ịnwa nwa nwoke ịba ya ọgaranya chi afa nwa gị ọgaranya na-akpọnye ọgaranya onye ọgaranya eto efu owenye ka ogbenye ọrụ ndụ ndị Igbo onwe ihe ọ na-ekwusi na akpa na ọka abụrụ ọya mana onye tere na-alụ ụkwụ nke Igbo ọ bụrụ na ozi ete aka na-eme enyi mana ọ na-akwụ agụụ ebe nchọka akọwalụ m akpa na-abụghị ọya mana onye tere na-alụ ụkwụ ofu ka anyị akọwalụ ka anyị were ofu nwoke ide anị ọ nwere ihe abịa ndị Igbo sikwa na-eji ogwu enweghị egbe ọ nọ na-eje nta ebi ogwu nke a na-epuju ogwu na-arụ ya ọ dị enweghị egbe ọ nọ na-eje nta ebeta n'ọfịa ebe ọ nọ ihe ya egwu ofu na onye ya egbu na-abịa ma onye ya emere ahụ na-abịa ọfụọ onwe gaa ihe adịsị na-arịa na-apụ pịam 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 na-apụ ka mgbọ ọ nweta dị ndị nta ọgbapụ oge ahụ kwesị n'azụ pụọ ọ nweta ihe ọ na-anụ ya nso gbapụ onye ahụ akụ gbapụ ya si ọzọ pụọ ọ gbapụkpọ ya ozozi onwe ya ọ ya nọkwa n'ebe ọ nọ ihe dịka ọnwa isii pụchikwa na ojide ezuzi onwe mana mgbe ya agwụgo na agwọ nwe nke fezi anụ ya ihe ọzọ nwa m akafe ha nwere ya n'aka ọnọọ ntụntụ a na-eju ya arụ enweghị n'ọzọ si nọ ndidi ka ebi ogwu ji amụ nwa ogwu jụrụ ahụ ofu ebi ogwu a ka sịkwa na onwe ha egbe ọ nọ na-eje nta akpana ọkụ abụghị ọya mana onye ọ tere ọlụbụ ụkwụ ebe ị na-alụ ụkwụ achọbe ihe efiti ya ihe ibuku na-esi ị na-alụ ụkwụ ịma nche ifiti ya n'ụlọ be gị ịma nche ifiti ya n'ịnụ akpụkpọ ka ọ ghara isi ilo gị gabazịa ebe anyị na-achọ ebe ihe efiti ya gị na-alụ ụkwụ ha ọ dịka onye fọsị imerụ ahụ isi mba na-akpa na nsị akpana n'onye ndị dịkọ merụ ahụ ntụ ọdụ ya sị mba na-akpa na ka o bu n'okwu o nwee ihe ahụ ine ya ụdị ike ọya akpa na ahụ gị na-asị ọbụsịgị ihe ahụ ma mmemme ihe sọsọ na-ịrahụrụ ụla wee rahụfee ya oke ga-emenwu ọgaranya ka ala ịdọ ya dazi ya onye si gị bụ ọzọ bịa ka m na-afọ tupu m pụọ na mma apụ echi nta ndị mmadụ na-apụsị echi ndị mmadụ na-apụtọpụ ofu onye chọọ inyelegasị na gụba ụzọ bịa echi tupu m pụọ ụla wee bụrụ etetazi ọ bụrụ na iluzi ọbụla ọpụgo ọ ga emegide ogbenye ogologo ndụ gị niile ọkpọrọ onye ọzọ pụọ akpa na ọkụ abụghị ọya mana onye otere ọlụbụ ụkwụ ụlọ afọ abụghị onye meghị ya ọnwụ ọgwụ ka akụ gị isi ọlụ ọgwụ nọmalị mana nke ahụ sọsọ ụla nkịtị mere onye kọrọ ọgwụ si ka ewụlọ ogbenye ya ekwe ọgwụ ya hele mana ụla nkịtị emeghị ewụlọ ogbenye ọnwụ ihe ụfọdụ karị na-enye ya onye wee na-enye n'ite ọgbanyụọ ọkụ onye mere ọgwụ ụfọdụ ịkpachapụ anya ekwena ka akpa na-ahụ tee ego n'ụkwụ ekwena ka ọ tee ego n'ụkwụ maka mgbe ị na-eche ka ebe ihe epicha onye lere amụ agha amụ ka ọ na-akọrọ ndị mmadụ na onye na-alụzi ụkwụ na ọ dị ka oju ori akụzie ya ụkwụ ya afọ ya ọ na-alụ ụkwụ ebe niile mgbe iji akọwa tazi nọka akpa na ọkụ ihe enweghị isi bụ n'oge ụfọdụ ịfụ ihe mgbe a ji ekwu a na-eteka ụfọdụ ekarịa ya na n'ihe ọbụla ife ịtụ ha anya nweke mere ụgha arụ nweke naghị n'ihi nwoke mebiela gị ihe nke ọjọọ ya ọbụnagodo okwu ọnụ anyị fụ
adịghị emepe ọbara ọ naghị ananwụ mmadụ n'iyi ndị Igbo si na mmelidebe abụrụ iyi kama na onye agwa ya ada na mmelidebe abụrụ iyi onye agwa ya ada na akpara ụka abụrụ ọya nke ọ na-abụ ọ bụghị egbe nkwana mana ite gị n'ụkwụ ụkwụ daalụ okenye nna m na-ekwu ọ sị n'anya dị nwoke na ọgụ dị ya na mgba nwaanyị enwudie kedu ihe ilu apụta anụgo m ihe ka ebe isi akpọ nne esi m mkpọ okenye gabazia n'iru anya dị dike na ọgụ dị ya ịma na oge gboo a na-enwe di mgba nwee dike ọgụ ọ na-abadaba ofu onye oge agha daa chọwa dike ọgụ dike mara anya agha malụ ka esi enwude ndị agha n'aka malụ ka esi ofu onye si emeri mmadụ 17 n'iru agha bute isi ha bule nta dike ọgụ nwezie dimgba nwere ike nwoke si agba mgba nwoke si emeri na mgba mana agha ezi agha masa anyị agha ya ada achọwa dị ọgụ dike ọgụ dị mgba nọdụ n'ụlọ maka mbọsị anyị enwe mgba otu ndị gboo si agba mgba bụ na ọ bụ na ndị mkpọ na ndị ụmụ ojii aka mgba ọ bụ na onye ụmụ ojii enwude onye mkpọ na mgbe ma na ndị ụmụ ojii niile emerigo ndị mkpọ emerigo ifuzi ahụ ebisi na ọnụ ndị anyị na-emeri na mgba ma ndị ike adịrọ ofu onye gwude ha na ma na-emerigo unu niile inu wee sị na anya dị dike na ọgụ dị ya na mgba ọ dị ya na mgba dị ya na mụ na nwaanyị ga-atụ ya naanị ofu onye eteka onye mere na ndị Igbo si toro n'ụzọ sị na nọ mgbe a kpọrọ okokporo ụzọ ọkụ na-abụ ka o ji ama na ofu onye eteka okokporo ịkpọ ya ụzọ ọkụ na-abụ kpọọ ya agbamakwụkwọ na Asaba kpọọ ya ịgba nkwụ n'ise mụ na Agụrụ Igbo ọta aka n'ọnụ ọrụ ya na nwaanyị ojewe nwunye ejewe ofu nya ga eji ebe nke ọzọ akpọrọ okokporo ụzọ ọkụ na-abụ ka ọ na-ama na ofu onye epeka abịazịa dike chọọ ịgba mgba ya gbara mgba onye bụ di mgba mbọsị ọgụ ọnwụ na ọ chọkwa ịbụ dike ọgụ ya nụọ ọgụ mbọsị afọ mana ọ bụ ma onye a na-alụ ọrụ ugbo na Abatete ọ na-azụ afịa na Asaba na-alụ ọrụ aka n'Udi nwekwa ọrụ oyibo na-alụwa n'Owerri ịhụ na ndị Igbo si na nwoke tekwe nkwụ nkọkwa iji n'ọkụ nkọkwa iji n'ubi dị elu na ahụhụ ya elulu nkwụ aka n'ahịa iti aka n'ụzọ ha nwere na ihe ịta nwa nke emezi ọfụma ya bụ na ihe eme ihe mmiri ofu ihe n'isi ọgụ ụfọdụ ife onye na-ebido ịlụ ụlọ ọ na-akwado ịnụ nwaanyị na-efukwa ya ka ọ na-ịmụkata ya ha ịta nwa nke emenwe ọfụma ọsọ nke isoro ya n'isi anya ndị dike na ọgụ dị ya na mgba nwaanyị enwudie ọ bụrụ na ị nwere ike iri na-eti n'ofu ụzọ ihe a na-aka alụpụta ihe karịa ike ya ụzọ onweghị ike ezuzi ezu daalụ okenye